Chineke. Aro, tono Chineke. Okwonu Chineke. Tipruno ya hallelujah. Boko, kwere monye no gina kandi na ki butaka, si ani onye agoziri agozi. Iwe ezigbo nwa Chineke. Kwere ya si ano ma adịrị gị na mma. Chineke ma na-agọzi gị na-aga n'ihu. Eji m mgbe ntakịrị anyị nwe iburu agba abịa ekele bugara Jehova. Onye ọ masịrị na anyị na-ebido mmemme afọ abụọ anyị rigoro n'okpokoro Eze Arụ na ndụ na azụ ike na ọdịnamma na udo na ọṅụ. Biko ịkụpụtụrụ Maazị Abi n'eluigwe aka. Ndị inyom ịhụtụrụ ya ayo. Anyị na-ekele Jehova maka na ọ masịrị Jehova na nza anyị bidoro na-akpọku ya ava si ya bịa were ọnọdụ. O kweghị ka iboro mee anya ọkwa nnanne. Anyị resara mgbe anyị bidoro njem a, onye ụkọchukwu oke ụkọchukwu Reverend Omokpai anyị si ya na anyị bịa were ala arụ nyefee n'aka Chineke. Ndị obodo si ya na ya bịakwa na ọ bịa na o na-eti ya ihe chụọ ya ọkwa na-akwa ihe o kwuru mgbe ọhụ o ji onye ọkwụrụ anyị iji zi na mmadụ abụghị Chineke na Chineke bụ Chineke onye kere eluigwe n'ụwa. Reverend Omokpai bịa n'ebe a ọkwa na field a gọziere anyị ala arụ were okpokoro Eze nyefee n'aka Chineke si anyị na iwere ụzọ Chineke na-aga n'ihu. Anyị kweta anyị fụrụ n'aka Chineke dị ire na ndụ ndị arụ ụmụ arụ ọgwa nnanne. Nza afọ abụọ gara aga anyị afụla aka mkpụrụ ihe Chineke mere anyị. Ọ masịrị Chineke na ala arụ nọ n'udo, ala arụ nọ n'ọṅụ. Ive abasala na ala arụ, mmepe abasala na ala arụ, ọkụ abasala na ala arụ. Chineke were oke nwa arụ bụ onye isi na-achịkasa ala Abia steeti bụ gọvanọ anyị Dr. Alex Chiomoti. Chineke were ya kwara ngwa ọrụ pụrụ iche na-arụrụ anyị ụzọ. Ọ rụọla anyị ụzọ Okobo, na-arụrụ anyị nke Ọhafịa, na-arụrụ anyị nke Ime Arụ, na-arụrụ anyị mpakara ụzọ niile dị iche iche na arụ. Ịkụtụrụ Jehova aka. Ntụtụ ihe ọma dị iche iche a na-abasara anyị bụ ụmụ arụ. Anyị za na ugbu a gụwa ihe Chineke mere anyị, chimejigide anyị anyị ama agụgba ya kama ihe anyị kwesịkọta wee ji kwuoro Chineke na nkwa anyị kwere ya mgbe Reverend Omokpai nọ n'ibe a si ya na anyị na-eji ụzọ Chineke na-achị arụ nakwa ava anyị ma ezukọta aga iji kwekwara Chineke na nkwa anyị kwere ya na anyị nọkwa na nkwa ọhụ. Anyị nọgidere na nkwa ọhụ n'ike agwụghị anyị. Nọọ Chineke na-achịkasara anyị ala arụ. Ọ Chineke nọ n'okpokoro Eze Arụ. Ọ Chineke ka anyị ji na-aga na ihe anyị na-eme. Chineke na-egboro anyị mkpa. Chineke na-alụrụ anyị ọgụ. Chineke na-emere anyị ihe ọma dị iche iche. Anyị na-ekele Chineke na ndụ ndị nne, na ndụ ndị nna, na ndụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa, na ndụ ụmụrịma nọ n'ala arụ, na ndụ ndị arụ ụlọ, na ndụ ndị arụ ụzọ, na ndụ ụmụ arụ ndị nọ n'ala bekee, na ndụ ụmụ arụ Igbo ọbụla ụlọ. Biko ekopụtụrụ Chineke aka.
Chineke na-emere anyị ihe dị ebube. Ị ga-aga afụ na Chineke werela gọvanọ anyị na-arụziri anyị General Hospital. Ndị mmadụ si na ibe ọhọ dịkwa ihe eji eme ọdọ, ịga ugbu a ga-afụ na ọ dị ihe eji eme. A na-akụtụkwa ya nụ Chineke aka. Ọ dịghị ogo nọ n'ala arụ ihe ọhụrụ abaịsabeghị. Anyị ma na ọ bụghị ike mmadụ na-agọza masị Chineke ka Chineke ji mee ka ọ na-adịrị anyị mma. N'afọ a agaghị zukọtara ịbịa kelee Chineke ebe ọ pụrụ iche. Ọ ka Chineke gaa n'ihu na-emetụziri anyị, na-agọziri anyị alị arụ, na-emeziri anyị alị arụ, na-echekwa alị arụ. O kweghị ka anyị gbaa hara, o kweghị ka anyị gbaa ọsọ agha, o kweghị ka ihe ọjọọ dị iche iche a na-anụ na mba ndị ọdọ ka ọ basa n'alị arụ. Ịbasa n'alị arụ azị edo ori, ịbasa n'alị arụ ihe ụra ga-ehichi anya hizie ya ehizi, kwuo ya ekwo, maka Chineke na-echekasị alị arụ. Biko ịkụtụrụ m Chineke aka. Anyị na-ekele Chineke na mgbe anyị gbasara ọ dịla arụ adaala azị, anaghị anụkwa afọ arụ. Ọ dịghị nke a na-eme na mba Naịjirịa ekwuo arụ, kama na afọ abụọ gara aga enyi abụla